obodo ukwu nwe m nọ biko ọ bụrụ na ọ ga-adị possible n'ihe eji makwa n'obodo ukwu development now Omeka Umuugo emego ihe dị remarkable n'obodo ukwu anaghị efichazi eficha ọkwa ndị katukata a young boy a young man ịpụta sọsịa single-handedly na-eti iru everywhere kedụzi ihe kpata anụ ndị anụnwa na-eme ụmụ ihe kabasa na-enwe kiri ihe a ga-asị na amegoro chief na ọ ga-aka mma na ha na onwe ha pụtakwa onye ka telu na-aga side ha nwa telu na-aga the other side a na-develop na neighboring towns anyị gbara ya okirikiri ọ dịka anyị nwa nọdụ na backyard biko ọ ga-aka mma na ndị a sị na ha chọrọ ịgọvanọ obodo ukwu by all means na ha ga-aka mma na ha bido okwu ijele etego the other side telu gbado ebe ọ bụrụ na ha ga-etelu jebe ụmụ nkwụkwa ma ọ telu jebe ebe dị ụta okwenu na-edi apụta na-atụrụ Omekannaya ego create a platform total 18 million naira eji emeso Omekannaya case 18 million naira ewewe 1 million ke young youth 18 mkpụrụ mmiri ga-ana n'obodo a oshi ga-ana n'obodo a ama ga-ana n'obodo a a lot of things bụ ihe ọjọọ ga-ana n'obodo a but atụ ma eru ka mmadụ ji aṅụ kaikai nwe onye ọwụ brand ya 18 million naira atụtara eji ebugharị Omekannaya ewuri ya ewe empower youth ijele try go his best the last time we bute moto bute a machine 30 bute 6 vehicles and so on and so forth ma cash okereke nye na to empower youth ka ị ga-esi total 18 million na platform ị ga-eji megide onye aka ya dị ọcha obodo ukwu nwe m nọ biko nebanụ na okwu a anya mmadụ ịtọ bụ ndị tụtara ego ahụ Chijioke Obiọha Uche Ajibe na Emeka Obi ego ha tụtara na-enye Emeka Obi o ji emetụ ọbụla si were ya jee empower youth ọ ga-aka mma adị m ebekwa ọkụkọ si na ọ na-ebe ka ihe ji anọghị agha n'ọkụ ụwa n'ụlọ onu ya enwere ike after 18 million ekecha ya na kọtụ kee ya na polisi atụbakwa ego ọzọ but ọ ga-aka mma na chanel ụdị ego dị otu a na growth obodo ukwu